Hey, BB love mo. Ada bekee. Why na waka pote? Get tigende mmadụ na gbaria. BB love, BB love. Nasi mepele spa na Alaba International. Ebe niile nwuruzi ọkụ. A na-ekwu na ị nwere body organic. Hello? Nne kempa chigazo. Ada bekee kedu? Ndewo. Kekunu me parents go dị ka pụrụ ha apụ. Nwere ihe m na-enye ụmụazị ọwụla akpọrọ bịa nga. Chai! Yes, we kpọja akpịrị, it's from my heart. Ahụrụ m kamgbe gbara bụ ide eme mkpọtụ. Enwere ụmụazị ọ ga-awara akpọrọ ha bịa nga. Ha na-agbanwe oge ebe niile kputu si ụmụazị ka hey! Mana ọ ga-atụkwa ụtọ ụmụazị mkpọtụ ha ahụ na-enye ọba. Ịchọrọ igwu egwu enwere children's site ebe anyị na-egwu egwu maka ụmụaka. Ebe ị ga-ahụ ya. Ịchọrọ ịnya janklova, ma ị chọrọ ime swell, ma ị chọrọ ime ihe a na-eme obi chekụl obi out, ma ị chọkwara n'ime ahịa boborodikiri sima boborodikindo ma ọwụ Mr. Macaroni enwe ndị kebere anya ahụ ihe aka gagidere ha chi hụ Mr. Macaroni dị nọ n'ebe asikon if you want to marry me Mr. Makamrom bọmbọm si ha ji bọmbọm bugide egwu ga-asa bọmbọm ka ọ hụchiela anya ma ọkwa na ịchọrọ igwu mmiri ị gaa na apartment side anyị nwere swimming pool nwekwa ebe a enwetara swimming pool ebe ụmụazị a na-ekuru ụmụazị ahụ ndị ahụ otu ọnụ ha. Oh, shut up! Come on, shut up! What is wrong with you? Is it because I'm calm? That's why you are vomiting rubbish? Oh, wait till you look me finish as I did like this now. You think I'll be small picking for your eye? I'll be waiting. You let your man. You don't get respect. Because I get calm and you are busy ranting like a goat. Child! My God, I don't suffer. In fact, give this thing to your daughter. If not once, I would have given you this slap. Idiot! I don't know why I'm even wasting time. Next time, stop and talk rubbish. Hey! Okay, kwa ihe na-akpọ baby mama. Adult pikin. I think say na small children o. Ele ihe dị iche na ụmụazị. Ihe kwa ọgbọ n'ụkwụ ka m na-egosi aka eke mmeso ọma nwa m. Ka ụmụama. Nna aṅụsị ụmụ m enwe na children playmate. Ama m so we center model ka m na ya nọ nga. Hey! Familiar people. But any here iche na ụmụazị. Ọ ka m kwuru gbọ ihe ọjị gị na-egbu m mis identity. Ọ bụ ibe were okwu okwu gbọchita mkpụrụ anya mmasị etiana. Ha! Chineke ike ihe dike nnukwu gị ike ndị nta. Ewuli iwe ọwụdụkwa isi ọtị ọwụdụ m bụ ya. Small body no be sickness. On God, ihe o kwesịrị ewu. Na your name supposed be that. Small body no be sickness. Ahụ maazi mana mgbe iti ashịrị mkpara anya ote. Mana onye ke gana tia gas ahụ ni. Ndị polisi ejigule tia gas ote. Mego family friends and friends. Hebe! Ofu man kuri ekukwe ni mu lo se anwa ga ahị ụra. Ama m so wu mai kuku. Continue. Yeah, and then Madam Mary, Madam Millionaire, or you, Madam Millionaire. Achika. Baby. When you want to want to make that 2 years.